ya bụ okwu a na-ekwu na-asị na nne dị ụtọ bụ ego gburu ya bịara na mpụta ihe n'ozu oke dịka ndị ntorobịa anụbeghị nwaanyị na Anambra nọ n'ebe dị anya wee na-ekiri dịka nnukwu ihe ganarị ha ma bụrụ nke a nọ wee gbaa akaebe dịka Chidimma Okeke nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka jikọrọ aka alụmdi na nwunye ya na ọdịanobi bụ Ụzọdịmma Dala. Ya bụ njem njikọ aka alụmdi na nwunye ha malitere na St. Mary's Anglican Church Ọka Etiti emechazi agazi agbamnkwụ nwaanyị na Nkolofia Village na Ọka Etiti na kansụl ime obodo Idemmili South ma bụrụ nke ndị enyi dịgasị iche iche ikwu na ibe nakwa ndị ha na ha na-alụkọrịta ọlụ bịagworo. Onye ọla anyị bụ Chibụzọ Obidike gakwara ya bụ mmemme maka ọrụ anyị akụkọ ka o si wee gaa. N'aka nwunye ya bụzi Oriakụ Dala ugbu a ọ kọwara di ya dịka ezigbo onyinye pụrụ iche nke si n'aka Chineke wee kwuo na ha ga na-etinye Chukwu n'ihe ọbụla ha na-eme. Di ya bụ Maazị Dala kwuru na Chidimma bụ onye nwere akara pụrụ iche nakwa ezi akparamagwa nke a na-achọ achọ n'etiti ụmụ nwaanyị ma kene Chineke iwetara ya onye dịka ya. Onye Managing Director nke ABS Maazị Chris Molokwu onye si n'ọnụ Director of Administration okwu bụ Lady Tina Ekenta kọwara na etu Chidimma si arụ ọrụ n'ụlọ ọrụ na-egosipụta na ọ ga-abụ ezigbo nwunye.